Igbo ndị ọma, Igbo ndị m na-agara ozi, Igbo mụrụ nze mụọ ọzọ, Igbo sị m na m kwuru ma m kwuru na m gbawa ma m gbawa. Ndị Igbo, otu n'ime iyi m ṅụrụ bụ na m ga na-eso na ihe na-edozi ala Igbo, na m ga na-agbalị na-etinye aka na ihe ọbụla ga-agbara ga-abara ala Igbo uru. Ihe ọbụla ga-emebi ala Igbo, aga m etinye aka n'ime ya. Ọ ihe dị otu a wụ ihe butere m na Pine Leaf Estate. Kedu otu o si wụrụ na ndị Igbo ọnwa n'ọnwa, afọ n'afọ, izu n'izu, ma o mee n'ọnwa, o mee n'afọ, ma o mee n'afọ, o mee n'izu, ema akụkpọ ala ndị Igbo ebe ọbụla, akụkpọ ụlọ ndị Igbo ebe ọbụla ahụrụ ya? Kedu ihe butere nke a? Akụkpọ ụlọ ndị Igbo na West, akụkpọ ụlọ ndị Igbo na North, akụkpọ ụlọ ndị Igbo na South. Agba mbụ ọkụ n'ogwe, agba abụọ ọkụ n'ogwe, ọwa ogwe ka a pịara akụ. Ya maka m ji soro na ndị Pine Leaf, sị kedu ihe ndị Pine Leaf na-eme, kedu otu ha si were na-enweta ala dị mma, ala dị ọnụ ala, ala ebe mepere emepe, ala a ga-eji rụọ ihe ndị ahụ a na-arụ na West. Ya ka m ji soro ndị Pine Leaf a na-ezi m, si lekwe ala dị otu a dị mma o, gwakwa ndị Igbo. M pụtakwa m akọwara ndị Igbo, sị adị ama ama, ụmụ Igbo ibe m, lekwekwe na ebe a. Ọ ya ihe butere m Enugu taa. Kedu ebe anyị nọ taa? Na Eastern Alliance Estate. Eastern Alliance Estate, ebe a kọpụtara sị ka ejiri bulie, ka emepesịa, ka ọ dị mma. Ebe a ka anyị nọ taa. Ile anya ebe a, lekwe ihe awụ town, ekwe na ahụ ya ebe a wụ ala jụrụ oyi, ala wụ biri ịgbara ala ebe a rụọ ihe ọbụla ị na-arụ, gị were nwayọọ zuru ike. Legodo ụlọ, ezigbote ụlọ, ezigbote ụlọ. Ị ma ihe a na-ere ebe a? One week promo ka ọ nọ, one week, one week, 35 million naira. One week a, 35 million naira. Kedu ihe ị werere ego ha ka ihe nna ama were gaa hụkpo ego na bank, bank ndị bongo, bank wụ 20 million idosara na bank taa, bịanụ nwanne echi egbubiele, ọwụzi ọ pụọla na ihe gị were ego tinye na bank. Ị na-etinye ego na bank na ee na echi a ga-etire gị ụma. Wepụta ego ahụ na bank, jiri ya bịa zụrụ ala, zụrụ ala Pine Leaf. Lee ya, echi ụtọ awaị gị one plot 35 million, ọ promo for one week. Dere m na akara ekwentị a, dere m na WhatsApp a ị na-ahụ nọmba ya, na ka m soro kọwara gị ihe na-eme, ka m kwunye n'ebe ị nọ, ka anyị nwee ike nweta this property, ka anyị nwetara gị this property, ka anyị nwetara ụmụ Igbo this property. Pụshanụ na Lagos, wapụnụ ala ihe a na-azụ na ihe a na-ere na Lagos, ala ụlọ, buru na ya bịa na Enugu, buru na ya bịa na East. Ndị Pine Leaf nwere ala na Delta, ha nwere ala na Rivers, ha nwere ala na Imo, nwe ala na Enugu a nke anyị nọ taa, nwe ala na Delta, ebe niile, ma n'Imo ma na Anambra, ebe niile. Nwanne m, Ụmụnne. kedu ihe ji gị ịzụ ala? Ofu ya ofu. Kedu ihe ji gị? Kedu ihe ji gị ịzụ Enugu ala? Mma azụ azụgo m na Asaba. Ime ebe anyị nọ? Amụ m ebe a nọ. Ihe a nọ, ihe awụ Enugu.